ndebe anyị na-anụkwọrọ nke na-eme na kọmanda ndị aka odo na Anambra steeti n'oso na ndị ntọrị mmadụ n'oso atọ mmadụ n'ọnya nwabe infọmatị ndị na-atọkọsị ndị mmadụ na ndị nọ n'ime ọfịa ma ndị nọ n'ilo ma ndị nọ n'ụlọ na-atọ mmadụ na-ezu ochi na-agbawusi ndị mmadụ n'ọnya na-enyefe infọmeshọn na-agwafa mgbe gọọmenti ya eji wee bịa ka a chụọ afọ ọsọ n'ọnya nwabe infọmatị fa bịakwanụ ka nkọrọ ụnụ na-akọwakwọ na ụlọ ahụ fụrụ a na-akụ gbọkịta abụ ụlọ ya na-ego atọkọta na mmadụ o ketarụ ka o ji wee lụ mgbamgba ụlọ na-afụ ebe nke bụzi na gọọmenti bịara wee na-akụrisi ya bụ ụlọ gọọmenti nke a na-ekwu agbakwo gọọmenti nke Anambra steeti na gọọmenti bịara ịkụri ụlọ abụ federal bụ ife na-akụrisi unu n'anya unu ya afụkwanụ ndị uwe ojii ndị ọrụ agha nche unu ya afụ ụdị akwa fayi ụdị okpufakpu iji wee gosi na ndị agbagotara agbagota na ebe esi wee weta ọda ka abịa kụkpọọ ụna na nya bụ ebe esikwara ike n'ọkwa ebe tere aka na ọ bụrụkwa na ebe dị nso ụna na-afụzikwa na ndị ebunyere egbe kafa na-achụla anyị ndị ochi n'ọdụzikwa ka ọfanwa bụ ndị ochi na nke ikpeazụ a bekwanụ ka nkọrọ unu ka o wee mee alaeje dirio anụta aka alaeze n'ọkwa ya bụ na eze na-eme ọfụma wee na-akọwa na onye isi ndị aka odo na Anambra steeti bụkwanụ kọmanda fa ọga karịsịa ọga na-enye ọda ewere aka odo na-akụjisi ndị mmadụ ọkpa si na ndị ahụ bụ ndị ochi na fa bụ ndị ntọrị mmadụ na afanya bụ kọmanda bụkwa na onye a na-akpọ Ebuka n'ọnya nwa bụ onye sokwa wee na-atọ mmadụ n'ọnya nwa bụ onye sokwa wee na-ezu ochi n'ọba infọmatị fa n'ọnya na-agwafa kwụrụnụ gbafuonu n'osokwa na ndị a na-aya n'obodo n'osokwa na ndị merụ n'obodo adịghị mma na ndị gọọmenti dụka o nwere onye ejide na dụka onye agha gwazifa n'ọnya nwa bụ n'onye isi fa n'ọnya nwa bụ lidafa wee si Abuja wee bịa wee na-akwatusi ụlọ ya onu n'afọ ma na-akọwa na bifo ndị ọrụ agha wee bịa na nya bụ nwa amadi n'origokwa ọsọ nwa ajụna n'ọnọzikwa na Ben Johnson ụfọdụ ose na ọgbawara n'ụzọ Kongo ụfọdụ ose na ọmakpuru ime ọfịa ebe ndị otu ya nọ unu nekwa n'anya unu afụ na ndị FG na fa amụnyekwara ụlọ nwa n'ọkụ ka ọkụ gbarisie ya bife wee kụtusie ka adụcha na aja na burọkụ na okwute eji wee rịa na onwezi ife ya eji wee mee na ya bụ okwu udukwa ka ọ gbagotalo na okwu anụnwa abụrụkwa obere okwu ụfọdụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị n'ọkwa ka unu wee fụ fapụta fa jide ndị aka fada ọcha fa ibofe ebubo si n'ọfa bụ ndị ochi n'ọfa na-atọ mmadụ were aka odo kụjisicha afa aka na ọkpa yịta were egbe gbawusicha afa yịta na ama adịrị na fa ama ndị bụ ndị na-ezu ochi na fa ama ndị bụ ndị ntọrị n'ọfa nwa bụ lida ndị ntọrị mmadụ a na-ekwu maka ya ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ọ na-anụnwa ndị gọọmenti na-akụkpọ na fa ekwesịghị ịkụkpọ ya na fa kwesịrị inye ndị kọmuniti ahụ na ọ bụrụ na ọgwụ ndị gọọmenti ewere emere ife dịka mataniti ọ bụrụkwa n'ebe ayada agba ndị mmadụ ọgwụ ndị gọọmenti ewere wee mere ebe ayada agba ọgwụ mgbochi ọ bụla ebe ayada alụ votes kaadị tie were wee merụ ọ bụrụkwa n'ebe a ya eme nta akara nye ndị kọmuniti ahụ ka ụmụ akwụkwọ wee na-agụ akwụkwọ ewere emerụ ọ bụla ebe a ya alụ ofufe gọọmenti mee ndị mmadụ emplọyi n'ọrụ ewere wee merụ da na-akụkpọrọ ya akụkpọ wee nụkwasị ka m wetara unu ka unu tụlee ya na ọka mma na-akụkpọrọ ya akụkpọ maka enwere ike echi niile oke agbatị ọsọ nata otinanya ya na tinyekwa ya ka ọka mma ntu a gọọmenti si wee kụkpọ ya ka ọka mma na-eji ya wee lụọ ofe ife ọ bụrụ mataniti bụrụ ofe ife ewere ya rụọ ka ndị mmadụ fụkwa n'ebe fa na-azọ ndụ fa na onye atịkwa onye chekwaba anyị onye atịkwa onye jidere anyị ndị Fulani onye atịkwa onye jidere anyị ndị ntọrị mmadụ ya jidere anyị ndị ochi n'ọkwa na ya agbụkwọ n'odudu belụ na-amụ ọkwa ka unu wee na-afụ ndị gọọmenti nyere ọrụ ka fa chekwaba ndụ na akụnụba anyị ọkwa fa na-egbu anyị ọkwa fa na-agbawusi anyị ọkwa fa na-anatịtị anyị ego anyị wee debe ahụ nọ ndị ọzọ na-eme mana ọfa nwatụ wee na-eme ụna adịchọ na onye esoghụkwalụ witi ndị Fulani maka a na-akọwa na ndị ochi niile ndị ama niile ndị ntọrị mmadụ niile na ya bụ onye ema maka fa na oso na onye isi fa na ose enyefe infọmeshọn na gọọmenti buru ndị agha na-abịa ka abịa jidefa ọgwafa na fa na rie na ndị gọọmenti na-abịakwa mbọsị dị etu a n'ọkwa ya kpatara na ejidebeghị ndị na-eme ife ọjọọ niile na Anambra steeti ọ gịnị ka anyị akpọnụ nke a donu alaeje dirio anọkwa m ebe ọ na-emekwa ife afọ na kọmentị ka m na-akọrọ unu na ọ bụrụ na mụ na ebe ọ na-eme wee mara onye na mma eweta foto etinye ebe a ka unu fụ ya unu fụkwa ya n'ụzọ Benin Republic
bụ na ọ nọ n'ụzọ bọda, bụrụkwanụ na ọ gbabago na Kongo nwa si n'Otogo nwa, bụrụ na ọ nọ n'ime ọfịa, bụrụ na ọ nara ebe ọ lụrụ otu unu jezo, ọ ya bụ ebe unu fụrụ ya ka unu kpọkwa ndị eke, kpọọ ndị nọ nso ka a bịakwa jidie n'ọkwa onye ntọrị mmadụ na osokwe na ndị a na-aya n'obodo nwekwa na ife mmadụ anyị afụna.